Good morning, good afternoon, and good evening, depending where you're watching me from. I still remain your brother Ebudon TV. Onye mere ọga nwa agụ atọ bụ na-emecha. Biko, a sị ka m ekele aka ọrụ Chineke na nke atọ gbuola m. Ị mara ebe m nọ kịta ka a na-akpọ ka afọ ya mbụ Cathedral Nnewi. Watch gododo, biko, watch gododo. Egbu ebe ị ga-afụ ụdị a na-abụrụ n'obodo oyibo. Egwu ibi sef ịfịa n'obodo oyibo nke a ka nke obodo oyibo nwebe ya afịa. Look at. Ịfụrụ, lekere anya, lekwa elu ya. Ebe a kịta ị na-afụ kịta wụ underground. Ifuru ebe anyị na-afụ kịta wụ underground, one of the best. Ọ ga-ka gwa gị eziokwu, after this place, after ka ihe a na-akpọ ya mbụ, after Rome, after nke dị na Rome, after Rome, ebe the biggest wụ ebe a. Lee, after Rome, ebe a efu ya nna. Watch godin, biko, legoro anya. Watch godin, watch godin. Ihe ọ dị ka ebe ọ dịrị ụnụ ka Central Bank, ebe a ọ dị ụnụ ka Aso Rock Abuja. Watch godin ihe mmadụ rụrụ n'aka. Watch godin, biko. Ọgọ ife onye na-eme ọfụma, ito ya. Ana m ekele mmadụ dị ka Jonas Benson, the bishop of Nnewi, the new bishop. Ọ batara na nnọọ ebe niile sara ọkụ ebegoro mgbe m mee video a, mana apụtakwa m ebe nna. Legoro anya, watch go the gate, the same color with the building. Watch ya, efuru ya kịta. Leenụ Peter ebe a niile egweghị agwa. Lee Peter, agwa ifu ka o ji n'aka nke a. Peter, agwa ifuru ya. Ei, Chineke, i nwere mmadụ hoo ya. Nke a bụ John, John the Baptist. Nke a bụ wait, wait, anyị enye unu pure water. Nke a bụ nke afọ ya mbụ. Nke a bụ Jude. Nke a bụ Stephen. Nke a bụ nke afọ ya mbụ, John the Baptist. Nke ọzọ nọzi na mgbada mgbada wuru Ebudon. Ọkwa ifuru Ebudon na mgbada. Hello. So anyị na-ekele Chineke n'isi nna anyị ukwu, Jonas Benson, nnukwu ọga anyị, ofu onye bịara, ihe niile wee chejie. Lee ya, efere ya, aka Chukwudi ya. Sọsọ ebe ka ebe a Rome, sọsọ ebe ka ebe a Rome. Apart from Rome, this is biggest in the whole world. Onwe ebe ka ebe a, gwa m. This is the biggest in the whole world. Eh? Agwa m unu, ịpụta ịrụ Chineke ọrụ, wepụta obi gị. This man is doing a wonderful job. Eh? This man is doing a wonderful job. One of the biggest. Ebe anyị fụkịta nwere underground. So we are thanking God because it's not easy. Ana ama ekele gị, sir. One of the best. So we thank God for what he's doing here. Aka Chukwu dị ya. God is great. Na nke ahụ nke anyị hụ ya, Chineke emegoro anyị ya. Fada, Fada si mesere agwụrụ fụrụ ya. Chineke mere ya ndị Nnewi one of the best cathedral in the whole world. Enwe ebe ka ebe a, gwa m. Enwe ebe ka ebe a na the whole world, gwa m. Sọsọ ebe ka ebe ahụ na Rome, sọsọ Rome ka ebe a. Apart from Rome, enwe ebe ọzọ, gwa m. Lee ya, one of the best. Ifuru ya, so na Nnewi nke ahụ nke anyị. Ifuru ya, nna imewo, Chineke mere anyị ya. Lee ya. So anyị na-ekele Chineke na ihe o mere anyị. Gwa m ihe ọ ga-awụ ịnọche ịnọrọ ebe a kpecha ekpere. Gwa m ihe ka e ga-eme na Chineke amaza gị ya. Ịnọrọ ebe a kpecha ekpere, ka e ga-eme na ịhapụrụ ụwa a, ịhapụ ije eluigwe. Look at it. Ebe a ịfụ kịta nwere underground. Ịnọ na underground a na-ekpe ekpere n'ime chọọchị. Ịnọ na underground na-anụ ya, na-afụ fada n'elu. Lee ya, ifuru ya. Chineke nwere mmadụ. Anyị na-ekele Bishop Johnson, anyị na-ekele gị. A sị mụ, if you want to work for God, bring everything you have and work for God. Ifuru ya, look at one of the biggest. Onwe ebe ka ebe, onwe ebe ka ebe a, gwa m, gwa m. Enwe ebe ka ebe, onwe ebe ka ebe a in the whole world, gwa m. Ifuru ya, one of the best. So we thank God for everything. Look at ihe ọ dịghị ka n'obodo oyibo. Ebe ọ dị ka Nnewi, ịfụ na ebe a dị ka obodo oyibo. So God has done it for us. Ebe watch goro tower nke ọla eluigwe ka ọ na-ala. Watch godi. God is great. One of the biggest in the whole Africa. Lee ya. So anyị na-ekele nna anyị ukwu Benson, Bishop, bikonu, Diocese of Aguata, Diocese of Awka, Diocese of Niger, Diocese of Nnewi, Diocese of everywhere. Lekwenụ nwa unu a, lekwenụ nwa unu a. Ihe nna achọ, bikonu, mụanị ya ihe a na-akpọ direct archbishop from archbishop ebe ọ na-aga cardinal, for cardinal ma enyi ya pope na oruo ya. Lee ya, ama m onye anọzọ n'ebe atụ ihe ezio. Lee ya, efere ya, efere ya. Ama m onye anọzọ n'ebe atụ ihe ezi. Chineke were ya na-arụ ọrụ. Anyị kerekwe Capital Oil, onye bidoro ya. Capital Oil nwara mbọ ya, ọ gbara mbọ so much wee mechaa nwụọ. Fada wee, bishọp a wee bido, bido ozugbo na-arị ya aghara aghara na-egbughị oge. Lee ya, ọrụ ka na-agakwa ahụ. Look at it. Ifuru ya, ọrụ ka na-aga akwa. Ifuru ya karị na anyị na-ekele gị, anyị na-ekele gị. Asị na etinyekwana m ya karịrị ozugbo. Bishop Benson, anyị na-ekele gị na ọ dịrị izi. Look at ihe ọgbọ na-eme n'anya ebe a. Look at ihe ọgbọ na-eme n'anya. Ọ ga Chineke wee gbọdụ gbọchigoro ebe a. Gwa m ebe ka ebe a, gwa m ebe ka ebe a. Ana m asị unu, onye ụlọ pụtara ụwa ka ọ rụọ Chineke ọrụ, wepụta obi gị rụọ Chineke ọrụ. Ịpụta ụwa ka ị mere Chineke ihe, wepụta obi gị mee na Chineke ga-agosi gị. Ana m ekele mmadụ dịka late Fada Martin Ụnadike. Ụdị ihe aka o mekwere mgbe ọ nọ ndụ, parish ọnwụ na etiri ya iwu na oru ebe ahụ, ọ ga-arụ ụlọ ụka fada, rụọ parish house. Eposturu ya na St Joseph aka mmiri, St Joseph Otoro uru ebe ahụ na-arụ father's house. Ndị bishọp na-asị ka ego onye asị eme majik ya onwe wuro personal money ya ka o ji arịa. Epostkwa ya na esebe ahụ, post epost ya na na All Saints ọkpụ na egwu ojebe ahụ gbaa ala, bidokwa parish house. Ndị bishọp na-asị gịnị na-eme ya nka. Esebe ahụ postkwe buje Lilu, from Lilu ọnọkwa ebe a na-arụ father's house, na-arụkwa ụlọ ụka. Esikwa ebe ahụ post wee batakwa Nnewi a, tikwa ebe a na-akpọ na ka ihe a na-akpọ ya na Holy Spirit. Ọnọkwa na Holy Spirit gbaa ala 60 million na-arụ iwu ụlọ ụka. Ọ ụdị ihe a ka fada na-eme, ọ ya ụdị ihe a ka bishọp a na-eme. Lọghachigoro tower, enwe ebe ị ga-afụ ụdị a na the whole world. Enwe ebe ị ga-afụ ụdị a na the whole world. One of the best. Lee ya, lee ihe mmadụ na-arụ n'aka. One of the best. Agwa m unu, Chineke dị ịga ozi ka ịrụọ Chineke ozi, wepụta ya onyinye ahụ onye gị ọrụ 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 onye na onye a kịta ego a na-abata, ọ na-eti ya na akaụntụ onye na ime. Mana ọ ma na ụwa awa alaba aghara nke ọ dịgoro ndụ ka o were ihe niile o nwe wee jee Chineke ozi. Bishop Benson, ana m asị ka Chineke gozie gị. Gwa m onye nọ n'ụlọ ụka kacha ụka, isi m na onye ahụ nwụrụ jewakụ mmụọ. Ọ dị possible? Watch go ụlọ ụka, watch go one of the biggest cathedral in the whole world. Lee ya, ifere ya, one of the biggest cathedral in the whole world, eh, one of the biggest cathedral in the whole world. So anyị kelee Chineke onye ji Benson wee na-arụ ọrụ, Bishop Benson wee na-arụ ọrụ ọma. Ana m asị ka obiligwe gozie gị. Ana m asị ka Chineke goziere gị. Ị ga-adị ogologo ndụ. A sịrị m ndị mmadụ, ịfụ Chineke nye gị onyinye ime ife, mee ya ka afọ ya anya. Echiri ndị fada tata ebe a, ịbata n'ime ụlọ ụka, ọ dịka obodo oyibo. Ngwa, ihe niile a ebudoro ghọrọ ofu onye onye ma nke wee ebudoro ebe a ka kwesịrị bezi na Chineke mee. Watch out. Efere, watch out. Asị unu were eze nke mba ewere gwara ka m were nke a ebudoro na ebudoro ebe nke bụ Baịbụl. Biko unu bụ onye alaeze ma ọ na ebudoro na ọmụwa. Hey, Bishop Benson, ana m ekele gị. Ana m asị ka Chineke gọziere gị. Watch godi, watch godi ka ebe a dị ka Aso Rock. Watch godi, watch godi ka ebe a dị ka Aso Rock. Ego na-abata n'ụka ewere ala arụ ọrụ, ego na-abata n'ụka ewere ya n'ọrụ. Bishọp, ana m asị na ọ ya dịrị gị mma. Gwa m ka mmadụ si ga akacha ụka ebe isi m na mazi ekpere. Gwa ka mmadụ si ga nọ n'ime ụlọ ụka yọọ Chineke ya isi ma ọ nweta. Bishọp a kịta na-arụ Chineke nye agwa m ka onwe ka isi si ga-agwa kịta ọkụ aka n'isi. Chineke wepụ nrịanrịa na-arịa, wepụ isi ọwa isi na ma wepụ ya n'ọrụ niile a. Ana m agwa unu, onye nwee chance, onye enyere chance, Chineke mere amara ya, mekwere ndị ọzọ. Bishọp Blessing, ana m asị ka Chineke gọzie gị. Ebe postụrụ gị ebe a, wee cheta wee na-eme ọmarịcha ihe anyị na-eme ebe a, wee na-arụ ọrụ ọma. Ana m asị na eluigwe amachirarị gị. Ibicha ndụ a n'ụwa, nwecha aṅụrị ihe, nwekwe na ndụ ebe ebe na Jizọs Kraịst bụ nwa ya mere. Aga m nwanne ụlọ Ebudon TV, onye amụrụ ga nwa gụata oke nwa ọ bụla ebecha egbekemesịa.